Come on. Ị ga-ahụchi. Ị ga-ahụchi ya. Ị ga-ahụchi ya n'obodo. Ọwụ gị okoro. Ahụ m okoro. Aga. Laja. Shut up. Ọ na anụ ihe mege n'obodo. Mụ na anụ ego meso onye ọla n'ụlọ onye agadịza agadị. Agụrụ egbu mmadụ ịnụ ya. Ọnụ n'ihi onye ya na ele n'okoro. Ime okoro hụ na ihe anyị chọgide nwoke a. Chọgide megide n'ude. Asị ka ịza ka nwụgara gọọmenti. O mebie n'ihe. Onye okoro bara ọsọ. Okoro. Arụ. Ọwụ gị okoro. Ahụ m okoro. Ihe ọzọ nnọkọ ga. Onye okoro bara ọsọ. Ọnwụ ya wụ otu okoro nna nna ya mere ihe anyị ji gbara ọsọ n'obodo. Onye lekwa okoro bara ọsọ. Ihe gọọmenti dizaịn dị n'ụlọ wụ ọrịa a na-akpọ coronavirus. Okoro bara ọsọ. Onye okoro. Onye okoro. Ahụ m okoro. Bete aha nna m awụ na virus. Ngwa kemgbe gọọmenti ọzọ ọla n'ụlọ anyị gara aga. Ana nwa mara apụtasị agụrụ agụ mmadụ. Jụọ ihe okwenye gị. A chọrọ gide eko ka gide ya ngwara gọọmenti na-eyi. Ebe a gidere nwoke ngwe n'ude. Biko mene ni ebere. Ama mo yikure ndo ọrịa coronavirus, but mene ni ebere. Nuzuwe ni. Isha ihe hapụ gị okoro. Ọwụ ya maka gọọmenti dizaịn dị n'ụlọ. Ọ wụ ọrịa a na-akpọ Coronavirus. Onye dị gba mpa mmadụ n'ahụ ka ị na-eme agwara. Biko eju.